ọ bụrụ nwaanyị meghe ụkwụ mụọ nwa ya na onye ọ na-abụrụ ọgbọ a sị na ọ na-abụ nwaanyị magharịa ọgọdọ ya na di ya abụrụ ọgbọ mana ife abụ okwu eji emeji okwu imeji maka ya magoro di gị ọ na ụmụ nwaanyị pụtara iri ose na-achụzi ego ụmụ nwoke ụfọdụ dị stingy ewere ego a na-emewa nwunye ha nwoke weta ego nri ọ dị ya ka o mee n'ife mmadụ emebere ego nri bụ your responsibility. Yes, I am appreciate na gị bụ nna na anwa mana ọ bụrụzi ka akpọ isi a na nye gị ọ ife dịrị gị kwesịrị ime ọ your obligation. Mana ụfọdụ ụmụ nwoke bịara street izie ọ pọnishiwe nwunye ya ụmụ nwaanyị pụzi achụchụ ego ụnụ fọrọ ebe anyị nọ taa ahapụzi ụmụazị fụzie ka atụrụ enwere onye nche. I know I'm mourning, but I will not kill myself. So you may from the now nonsense. Random baby, just 1 month, you have moved on. Hey, are you sure that you love Diggy? Are you sure this or that? My dear, I'm not many reason to explain to you. I owe you no explanation. I owe you no explanation. Okay, for guy, I'm gonna make guy in Mechuku. Because I'm not Chimodi. And if you try to harm me, God of the widow, the husband to the widow will fight you. What I go, I'm gonna make shakara. Yes, I won't kill myself for you. I'm gonna make shakara. The moment I won't save my ebo no today. My when got on the camera, poor market. My husband man ebo no today. My when you gonna make guy, even when he's dead. The moment you know. Okay, I'm doing my friend Kali, you wear my morning. But I just want to respect the word. The moment I didn't want happen. So do not even talk. You know them now. Why are you come at yourself? What I go? Okay, for come on and make bouncing. Nothing will happen. Yes, I'm gonna make guy. One figure. I'm making on your but brother Paul Chibo. If I want 9 year who can talk and met Beraka, because Ada. Achọrọ m ije ekwuba okwu ka ọ dị ka ya sị na iwe na-ewe m dịka isi wee na-ekwu na di gị nwụrụ ndị mmadụ wee na-agwa gị ofu ọnwa ịpụtakwa mee TikTok wee kwubezie na ya ada eme ngala na ya ada eme nne m ife niile apụchara ife eji uche agbọghọbịa nwere ike ịbụrụ onye ofu ntu ime amụrụ m ụmụ na emugo mana looking at your age ị ka nọ na agbọghọ ibirachi ife ndị be anyị na-akpọ ya aka ya agbaziri gị aka ya akụziri gị ọ bụrụ nwaanyị meghe ụkwụ mụọ nwa ya na onye ọ na-abụrụ ọgbọ a sị na ọ na-abụ nwaanyị magharịa ọgọdọ ya na di ya abụrụ ọgbọ mana ife abụ okwu eji emeji okwu imeji maka ya magoro di gị nwaanyị ọ na di ya nwụrụ ihe ike mere ya ofu nwaanyị si ihe niile mee ya ma di ya nwụkwana yes ọ bụrụ na ịma ife ọnwụ dịpụta nne m maka ọ na-ịpụta TikTok ndị mmadụ ji egwu agha okwu ife a na-agwa gị wezie gị iwe wee bịazie saba nke ya na-asa maka anụ okwu anụ ọsịsa ya onye pụta afụ ya onye a na-achọ achọ na-ezo ezo ọ bụrụ na enwe oge a na-emebi ya ofu ahụ nwee mgbe emechara mee 6 months ụka mekwuru gbadata to 3 months iji kwanyere onye nwụrụ anwụ ugwu iyi akwa mkpe a na-akpụ ya nwaanyị isi mkpe mana according to you ịnọ ife ịnọrọpụta imewe TikTok nne ka anyị were ya nwayọọ ewepụkwa n'ego na social media ọtụtụ mmadụ ya anakpu ka a ghara ejina maka money driven mentality ife niile ego nkwanye ugwu dị ego dị ezi afa ka ego jee gbakọ ndị niile mekere money genuinely ha bụ ụzọ buwe afọ ụzọ ego wee chọba ha imebi ife kwesịrị ndị ezigbo mmadụ achọba gị imebi ife ziri ezi ego achọba gị ego nwere nsọ onye batara ọgbaghara dị n'ezinụlọ ọbịamabịa mana jee ego na-anọ ebe juru oyi otu a banking hall dị ego na-anọ ebe nwere udo ya family ji ego kịta ọgbaghara su kịta ụfọdụ adawa ọbịam nsogbu adị enwe communication gap mmekọrịta mmadụ amaka ọ bụrụ na ife ị na-ekwu kịta n'ọsọ na public ka agwa ya that means nsogbu dị n'ụlọ maka ife kwesịrị ịgwa gị n'ụlọ eze onye agwa na mba onye agwachara a na-agwa okwu n'ụlọ ọjụ o wee bụrụ nsị n'akwa wee baba afịa ọ na-afịa ka a na wee gwazie na nsitere ya n'akwa ịfụrụ ya ọ bụrụ na ndị gị na ha nọ agwarọ gị hei na ọ ka dị too early ime vidio ịpụta ka ị ka kwanyere di gị ugwu esi na di gị makwụ na ya apụta onwe efe ị chọrọ ịpụta kwuo must be on social media ka anyị na-akwakọnatatụnụ ka anyị na-akwachinatanụ ka anyị na-enweta nkwanye ugwu you are representing family ha na-anụ gị so efesi ka nye gị ndụmọdụ bụ ka anyị tibakere na ụkwụ n'ụlọ ife niile a nwere image vidio ọ na-ime na social media adịgokwa ọkwa nwa toto okwuru ka ọ bụrụ mistake ọ dịgokwa ebe ahụ enwe ndị omaji fingers obere ife download onye ya debe maka ụbọchị ọya abụ biko ana m ayọ gị achọrọ m ka ọ dị ka m ji
onye ike wee kwube, mana o wute m ịmara ha na ife bụ nsọ, ịmara ife bụ omenala, ka ụmụ nwaanyị na-akwanyetụrụ omenala Igbo ugwu. Biko ọ dị mkpa, maka nwaanyị enwere nkwanye ugwu nyere omenala Igbo, ọ mkparị nyere nwoke. Ana ụmụazị na-apịa akụ na-agba ude na-ajụ ma ndị okenye ọnọkwa ya. Ka anyị na-akwanyetụrụ ana Igbo ugwu na anyị emetọsị ya n'ife niile. Anyị emega abuse culture, anyị emega abuse ụka, anyị emega abuse politics, anyị emega abuse business, anyị emega abuse education. Ka ezi fefe ọnụ, ka efefe ọnụ a na-ekwukwu value system ọkwụnụ for result ya na ọnụ. ụmụ nwaanyị pụtara iri oso na-achụzi ego, ụmụ nwoke ụfọdụ dị stingy, ewere ego a na-emewa nwunye ha, nwoke weta ego nri, ọ dị ya ka o mee n'ife mmadụ emebere. Ego nri bụ your responsibility. Yes, I am appreciate na gị bụ nna na anwa, mana ọ bụrụzi ka akpọ isi ala nye gị, ọ ife dịrị gị kwesịrị ime, ọ your obligation. Mana ụfọdụ ụmụ nwoke bịara street izie ọ pọnishiwe nwunye ya, ụmụ nwaanyị pụzi achụchụ ego. Ụnụ fọrọ ebe anyị nọ taa, ahapụzie ụmụazị fụzie ka atụrụ enwere onye nche. Na ka be anyị dị, ọkụkọ chi ụmụ ada efe enu, mana ọtụtụ ọkụkọ chi ụmụ efe n'enu kịta jee n'enu osisi nọrọ, hapụzi ụmụ ya na ana nwa uriom na egbe wee na-ejezi. Ọ jọgburu onwe ya. It is very bad ụmụnne m, ọ dị njọ. Biko nwanne m nwaanyị, duo onwe gị ọdụ, kpọọ onwe gị meeting. Oh yes, gbaa mbọ ka ịkpọ onwe gị meeting, ị ga-aghọta ife anyị na-ekwu, chegharịa uche na ya. Jesu mekwara anyị ebere. Zisa na ihe onyonyo. Aha m brọda Paul Chigbo, ka emesịa nụ.